So if you where you want to human right to say nyarap kanya na settle the matter. Na settle everything. I don't worry. So I was suggesting wakati basi nimfundisha mfundisha sana sababu kusidona yeye level na ngote kiasi de hebu wewe sikisema kama umeya mwana kwa before simu cha kudia report la polisi ni human rights wa kudia na phone kama nu fusina ba before wa kudia human rights and then anything na kesi mara ba ya nugo do opposite and ba ya nugo no the person i person wa so wa kudia na phone cha na kudia human rights wasiba ya the peace msekanya kushio and when no give that ma na ya dey there no help self fully person kota anoro nso he travel na otonyo ozo bia ara gaga so nkaro manya mama like that ya bonye no kira piwa na bia nyele gaga no yeah ndi na bo pano be kwa sigo ya ba ya buka reben ya fuse madu aponyo ya boko bia ngode help kog anya mesi ona pulo ya good morning kenenaga so when the bill push ro back and we assume that report na police we manage the tango the one anya na na shop ya da on back ya shalom back kan dia ada belona no dos step wes mo kalden esta ba ba na ba no so nyaka ude kan di wero dio mena di pio we pasale wa sansa na nya yogo ndi mara te wara po yes yes start to line up no na pani te met ma keke de la ke bia jidi se yo kulo sina ya de start nya ma mi try again ya kulo yen ke di me kulo mo me lugo 39 weeks so it's na anja we ta kan yimbo sa ito wa gugudili informo God this na manage nyoto asa mo do mo sarvo ni police ka na ay wala ba no no show bike so pere na paswar shi waza shop ya au na nyame to ma ke again sai sa so mo no bad the people na le account on I go na shi bale mo ko ba was me go no bale account sanya thank you mwana ba si so ga mo ego agile actually okoro no si sa mo meta ma turu mo la na shi nya buzana kiti mi mere 1 week mo nwa bụ nkete mụta nwa week so basanga mo mele month basanga mele month kama mele month and 2 days kama ya de work no so na pasa na lazima me business mo zen na lokinye mo at least ya mo 1500 yo wele mafanya global card basanga na nyanda ma responsibility nyanda cha bukanga mo topte kai je education kai ku te mo afu de zenya so mo si bien na ba so mene ba ne me gazi din oh asewe apatama na ebinye bugo ngego before ebi me go to na business that on na hol na lu solo so ya fanya wa ko mo go di olumo an wo do na chima mo le ni business ani mo na gra be kuro na iya nyemu ego ya bu ne me sige nyemu so mo le ko na ka fula mo business na no that time mo le me nya ina se utia ma ki me shop go to see me yi holo mama do kro ka su so kan se brebe wona lo mewa kan se kwa iko ni me se skata mo se película no mo zanwa ko zo no jikwa pese ngabo ni ngezi me go ngi ze me kipi mo kan jili no ile kan kuta mo kan na bazia asuna ni ani mani me go mo ile na be aka kusizi ko bi mo ngano zo no ko lo apam to kunilo apama kwa ngona ke nwa mo ke kuna kana to kunilo o na ya buno nke nwa mo ditu yezo o sheti ya na to kuna na yedo no nke mo lo kana to mo na ba fanilo o to ko be mo na ko me sai bio that time I only one year in the business so only one be job go kwa le ka shop o nya to do mo ke ditu yezo le kwa ka shop mo ma uro la ro le de bu kam ne dunya apa one one be bu chete si apa mo ani me do na dai no mo nya to do mo ro ni kan chete di no le ko wa ta ko shop mo apa ni be ma ba ma ko ni me ro ko mo na ka no to ko to ni mo pa nya ma ko te sem lo ko ama sa di ko mo ma ro wa nya ro fes ko to ko do me le le Nyala, kusanya wego mie menyala yana ndika insense ni mwana uru dili mezumi kemlala mwana dila baba kulo kos eni licho abana kamlala na babu komo komo mi zadro de like this komo is at least komo la ngole na muta wa mama yake ini wasamo no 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 ni wana juku o nwa ibi
asamba no ko ya awan kana shawa e pa musu mo kan ne de wishi se mara ne de kan no to kono ase awan de awan kana to na like the dress awan no na wo anyway mara ebro mo ebu na mo ko ane kusu mo pa ya utem so uma no ko do so no no mo sa ba sa ni kusu no kwa no asi era so atra so ka oni atun wo ko no wa ka ma mo na first one wa ka second one wa ka third one wa so ma all this no to the second ne dele mo mo lo ba nya se and kids all this oh you bu ma do ma kan kids you make everything I don't know why ada un to ko tra sa wa tra mo di ni na no yen kana so ka so ko na ti si me tu di la kana shi me na o ni shori ko na ta ko mo bu ya na me tu ni kana shi mo bo mo so ka so na ku di la pa ni ma pa sekanjia nyom de sabo na nyenso o ma ku ite gene podi o na ngesi ko mo ba shete dili aya ma pa na azuma pa na ka hal no help self kunya no mo uzo mi ko mo ga no e bota o wa to ko se ya bo ba ta na pa ne pom ba me mu jikan re ben ni abia ke mo kana shi na to mo no to ko mo kan re ben o bi bo ka pa ne bo na dai ni to ko ni lege ko mo na ngom na bo ko si mo mi ke ma ko na ro aya ma wali si sang na la bo na ka di ma ni na mo ba kan inchi bolo etriti mama alo ko me no no na ngaji we mene ti vedi mo go lango so bile balo jana show hotel di ona na se na be to na kai o ji ko fa yo ka da gwa yo ba ki gwa ba lu hotel lu ho no ju ai ka pa go zo ndi be go na drop ala se hotel di chi fa na cho ba wo 6000 ba lu so ju ga bo so ma ga di ko na po ga bo so ten ko no e ba lu na we 7000 6000 ai ba lo jana e pa Chamamo ay patawaje. Ano ko ngoro dili yen jisef. Mama kedi tuye no de sama mo edu mo na ebe na yeso. Eno jidi ngamo jo ba pes ma to na mo kano di village. Di o pet ka vi di kwa kasiti. Mo village mo de ko mo no pele mepe. Ba state. O simba. Mo dulu ka ba man nyaga nyaya na lo mepe fo mo le sida place hapo. Hawe ko village ka mo kano. Utong wala ko makatneb ako dunya ya pe dunga mana ga bangat ko de for this night ko resti ko dunga mo ga ngal lu da hotel mo ma uro dili aro to tiempo ya pues eso to mo ga uro dili na ko no dizin ya mo pata ko ko sile isi kadule la da tsona tano ga ba mo to tan mo wo maro abela ngwa ke kunaka antaniza megide o sigoro n'ụtọ anti afọ echi ya na ụgwọ afọ ya mespa I na bụ ngwa all my senior sister ọnụgodi yo nya kọsali ahụ iwu nsogbu kwasị ndị ọrụ and nwe step ọrụ dị ka aka dị like that mana di m bele shop na mana obido bele shop ya nwa ọbụ na mana ejikwa provision na mana ejikwa ọbụ na sport kwadi gbaza m sit ka na ka nogodo ka nya mana ya na ba session ka chi pompa mwa and ikpokpo onwe self nwoke ro help ya help kala akadoro kashasha wabi kuna kampe wana na lo olugbo and decide what to laka from river state to that side kita buru to lego transport and wana wana ni village wana na camp wana na ko olugbo aburu ku ego ka wana to mo shanya ka wana si ndobele mwa ka waka na lo school samoro ko tim ka wali so help myself dumana kadoro my family also e ndu ngomo bona bani ngomo nge ba ko ko self ko so ko ka ku ba ki wa buai amma zuri myself na bubila da self no pa de organis mutru mumu anya na tono sis ko tafetiru mi na ube vile mero ngo ka ni nta fo mu ide nwa o shu me bele ngo puta de kwando ngo puta bo so no ke chu ka de mal me ke no turismo nwa sri ke tu mosh garumaga kuno ayo no po ka no nyende one of your brother ababe kulu ngam so so ya ka ya chere ko ja yo nya aba chere sanya wetesia butoto no mundo lalo na palo so mo dele nwe na room mo ga dia na palo mo nye dia na sho nya na ebisi mo li ya na sibe na ne ke ti de lalo na palo no nwe akwa ku tel mo nya
atụrụ m ije na arụmasị m ejighị n'ebe m ụlọ ele nwa ka m gaa na palọ ọdọwa na palọ ụtụtụ chenọkọsa m bụ ezi akpa m n'ime sị m anyị echisigo nya chọrọ ọzọ na mụ ọdọwa ka m esiwa na amadụ m ebido ndị Igbo ndị be anyị biko na-achọrọ m enye m aka dịka onugbo nne m ndị Igbo ndị be anyị biko nye nnụ nwanne unu nwaanyị aka ana m agbakwanụ mbọ onye nyere m aka na famili si wepụta enwere m 5 naira ụlọ kpọrọ ọ mechin ka m mere iji gote mechin na anọ telọ ka mma onye ọnụ m ndị Igbo niile onye na-enye nwanne unu nwaanyị aka Nwaanyị dị ime 39 weeks ka nwoke na-eti ife tisie ya ife kwa anya aka ọ daa n'ala esi na nwoke afọ nọ mmadụ ka ọ bụ nwoke ọbụla tili nwaanyị dị ime ihe achọghị m ịgba ha many weeks ọdụ bụ ezigbote anụ ọfịa onye ibelibe azụrụ onye afọ azụ I'm telling you ịka ya ekwu kịta ụfọdụ asị ka ịgbala ife ome kedu ife ome achọrọ m ime ife ome ọ bụrụ na ị chọọ ka mmali ife ome ije tụrụ ime bụla afọ ime oluo 39 weeks ị bịa nke ọlụ gị ife ome ka ị wee malụ onwero right like onwero right ime ya eme n'obodo dị nke ị ga-eje chukwu mekwalụ na ebele eziokwu m eziokwu ọkwife ihe a kpọ marriage mba anyway ihe ọ na-ayọ bụ ọnwa onye ga-enyeli ya aka chọta at least ọ sị na the room bụ 15k yọta na ọ bụrụ na onwe onye enyeli aka kwụọli ụgwọ ma ọ wee neten ịmago maka na-achụpụ gị elu ụlọ be mmadụ ka ọ na-asụ speak na be enyi nwaanyị and enyi nwaanyị afọ na die na-eme POX aka esiri ha ike atọ obele nwa oku ọ bụkwanụ na ihe m kwuru na ịghọtasịrị I can give you her number gịnị ya na-abịa kwuo ike gwụrụ nwaanyị dị ime ihe dịka ijide obele nwa nya 2 weeks baby na-akụ ya ihe is like that etu afọ ka ọ dị gwụrụ ọ sị is either na ya na Balu village with obele nwa nya akụ which bụ 15 to 20,000 ego moto bee nne ya ọ nọla ebe afọ ha ya atụrụ nọ ya ga na-akwụ 15k wee chọọ ihe ya ga-eme n'ihe a n'idi bụ onye ga-enyere aka kwụgodo the first payment first ya da na ụmụnne m odo nwere ike na-asị na ego pere mpe why can't I do it like ngwa unu ụdị ego na-ewepụ ngwa unu ụmụ kilikili ego na-ewepụ ma ndị na-ebidoro 1 or 2 since mbido this program ngwa ụda ego na-epụgo m na akpa unu ama m believe ya da na mana abụrụ m mmadụ ga-abụ nne-eme nne-ekwu all this small money 50,000 100,000 70,000 80,000 20,000 oge ọbụla kirikiri ofu ịbụọ ịtọ so ọ na-afịazi m arụ na ị ga-enye aka let me know ma nwoke na-anụ ya mgbe ọ zụchala kịta ụmụaka anụnwa right asịsị jee chọba nne ya nọ nne ya ka ọ bụ nọ papa ya ka ọ bụ si chọba na papa bụ papa nya afọ ga-asa gị ọsakata gị nsogbu ka ọ ga-eme gị kịta anụnwa ị chọrọ ịbụ papa ị na-eti nwaanyị dị 39 weeks pregnant ihe ife chụpụ ya na ụmụaka na-abụ mgbe emesịrị asịsị chọba gị na ịbụ papa alụlụ ana gburu gị ga-egbu gị nya ụmụaka fụkpọ gị papa ịza afọ ga-asagide gị that day a na-akọ ya eri mmanụ na-eji n'ife nkwu wee jọji ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ